Welcome. One day you can sell time. I mean, you're out. Because when you keep what you need, didn't mention it. Boy, but you so hard to check a boy. Give a bonus to the because you can prove me and make we can't enjoy. All of our God, did you listen? Oh no, I'm full on Ghana because we can't enjoy. One Mississippi. On a boo, it was a moon, no, you know, a piam, Chatabari one. Again, Messiah, it's in go. Salt. Give a load your Puzienka. No, so bad you are blue Makia can jibia. Only yours on Makia. Hey! Go, remember when I'm watching. I'm moving the many people. South, you ain't you on Makia. Come continent. That's a land. Yeah! Oh, where? What is it? Osioma? I can't wait. Yeah, go on. Mana, send to Pago. Ibu onye bụ Osioma. Ebu onye nwere Osioma. Tupu ibia sị gị bịa Osalomo asị. Mama. Imona ekene gafebe opu aka wampali biko ya bakibana ba South no South because ya lele wani bulu onwege isimo ebia mbulu mma bulu mma amaka ya ọmọ kí bá mi yìí ti dá àkótá mi lọ́la. Blonde port, back. Yeah, Get it. We pass on one half mega. Bulu ya bibe, ukela onye tuwe gime. Ala mi fuge bola so. Anom kwam. Mesi ya. Ogechi Galaka, come on, me and give me something. Ogechi. Ogechi, something. Mama, in a chiwam, na South gonna in Afrima. South ne esu yali gini kekijiji. Na atu yalege, gonna lege na for ima. Okay. Ogechi. What be a man game? What way a man game? Ogechi, what on the man game? I don't want my Salto!
Yeah, all my good mess later on ever. Okay. Yeah, make us more good mess later on ever. Hey! South! Ogechi! Kí ni odi ajemeru? South ke megi. Nneoma, dekwa no nte. O nwere ife mmeri, o nwekwa ife na-emeri. Ife abụrụ ife ya na amanye elu. Gee ntị, ịma na kemgbe a mụrụ gị n'obodo a ka ị nọ. Ịpụrụbe n'obodo ọkụ na-enwu n'elu. Gee ntị, afọ m South. Esi m n'obodo ọkụ na-enwu n'elu nwee bata. O nwere ka anyị si ebi ndụ. Ife ị na-akpụ ife abụrụ ife. Na o mesịa ịka bụ asa m. O mesịa mma egosi gị ka esi ebi ndụ. Ị pụọ n'obodo ọkụ na-enwu n'elu ka ibe ị na-esi eme. Ife ị na-akpọ ọ nwere ife ọsọ. Ogechi! Ndị nwa kpọrọ ezigbo enyi m Ogechi! Ndị nwa! Nwa m nwere ife mme gị. Ndụ ka anyị na-ebi. Nwere ife mme. Ndụ ka anyị na-ebi. Sam. Nwa ọma. Ọmarịta m. Ama m n'obido gị nwa n'ife eme. Ntu a ka o si wee mee nwa m. Anọrọ m n'ụlọ mkpọrọ arọ 12 ka m nọ n'ụlọ wee mụọ gị. Ihe m ji akọwara gị ihe a bụ ka ị wee mata na ụmụ nwoke ọgwụgwọ ntị isi wee fụ ha bụ otu ha dị. Na ihe ha chọdebere na arụ nwaanyị bụ ha fụ akwa na-arụ gị fe niile ha sa ahapụ n'ebie gị onye ha chọrọ mana ha ga-enye ọnụ ụtọ ikwuara iwe obi. Mana gị makwara ụdị ndị gị na ha na-abụ n'anya ụdịka ọyị gị na ha na-abụ n'anya ma ndị ọyị nwoke ma ndị ọyị nwaanyị maka na ọyị nwaanyị ụfọdụ na-edufekwa ụmụ nwaanyị ibe ha ụzọ eje mewe ihe ekwesịghị ime. Nne m na nna achọghị gị isi na onye dị otu esi na agazi n'ebe dị otu a bụ ka ị wee ka ọ ghara imego ntu o si wee mee m maka na-ataka m afọ. Nne m ahụgo m gị n'anya ihe ndị na-agwa gị ya ka ị ghakwa na-eta afụfụ otu isi wee taa. Nne m afụka m gị n'anya nsogbu adịrọ echegbuzi onwe gị hapịa ife niile ya dị mma. Ị na-ekwe m nkwa na ihe emechiri gị ama m ife m ga-eme. Nya no ife akụ nwoke na-eme. Nya no ife a kafa na-eme onye fa kwuru na fa fụrụ n'anya. Obi ajọ nda, obi ajọ kafa. Mana nsogbu adịrọ. Ama m ife mmemme. M ga-egosifa ife. Ọkwefụrụ m onwe nọ na ta nwoke ọbụla ga-afụnata ọkụtọ m anya. Ọzọkwa ya bụrụ di m, ọ ga-ata afụfụ. Ọ mụkwu. Chioma, Chisom, n'ịna anya ka ngwa unu. Otu a unu fụrụ m. O nwerekwa nwoke ọbụla ya afụ arụmanya. O nwere nwoke ya afụ ọtụmanya. Cha! Ụmụ nwoke dị njọ. Ha bụ obi ọjọọ. Abụọkwa na Igbo mana ka njukene kedu dị maka Obinna. Ọ sịkwa Obinna. Obinna wụ n'akụkọ ochie. Akabugoni ya no sinsin. Nne, ebe ọ bụ na ikwuru taa anọ m ya bụ ihe m niile. Otu a kịta anyị si wee bụrụ enyi, tu anyị na-atọ si wee bụrụ enyi. Mma achọ ka anyị na-atọ mekọsịa ya ọnụ. Kọtọ n'ụtọnụ. Ọ ga-atọ ụtọ. Ife a na-akọ.
Izu ka na-abụ na-achọgala igbo chọla igbo dị n'obodo. Ọ maka ibe mmadụ mere iji anaghị anụ ọnụ ya. Mama onye ibu. Biko ka onye ibu. Ịmazi onye mbụ. Ọkwa somo ọkwa by sisile obi igo negodu manya na chassis anya dịrị ịbụ n'obodo wele ekwu okwu. Ọkwa mo Mụ nke ijosi na-agbawazi m obu n'obodo. Ọ sịkwa obi. Ahụ gị n'anya ọfụma. Ọ sị na ọ fụrụ n'anya. Nne, ụna ma ife bụ ịfụnanya? Biko. Hai. Nke biko onwe ibe mme ọ bụkwa ihe akọ na-eji maka bịa. Biko onwe ibe mme richezo. Ịgbakwana m obi. Ahụ gị n'anya ọfụma. Ịfụnanya. Ọ ka na-ekwulistakwa okwu ịfụnanya. Nne, unu ama ife bụ ịfụnanya? Aya maro. Inugo nye ya. Ndị enyi m nwaanyị si na fa amara ife bụ ịfụnanya. O wike ọ na amara. Nya ịfụrụ m n'anya nụ. Ọfụma. Mee ka isi wee debe arụ ka ya sị na ibe ezigbo mmadụ. Mara iru gị dị ka onye arụ adịrọ. Ịchọrọ ibe bịa metụ mmanụ nsọ m aka. Wee mebielu m ụkọchukwu m. Ebube pịawakwa gị isi ebe ahụ. Biko na mgbaghalụ m ahụ gị n'anya ọfụma. Chineke kpọkwa ọnụ ahụ iji ekwu ya. Ya kpọkwa ọnụ ahụ ọkụ. Ọnụ ahụ iji ekwu ya Chineke kpọọ ya ọkụ. Akwụkwọ nsọ sịrị fụ mmadụ ibe gị n'anya ka isi wee fụ onwe gị n'anya. Nne, ka ị na ife akwụkwọ nsọ kwuru. Akwụkwọ nsọ sịrị unu emetụ na mmanụ nsọ m aka ọ mebiara m ụkọchukwu m. Bịa Nkiru ana m agbabukwa ewu Chioma adị masị mmanụ nke egbu mmanụ akụ mmanụ ude akụ nke egbu mmanụ nni mụ nwere ibe nji mmanụ unu eme mmanụ unu nwere ibe nji eme Nne m ihe mere na skuul dị akwara gị ihe ọkwa gị bakwara ahụ ihe ọkwa ga na-ede mma Chimo ihe ọkwa gị nwere ihe nwanyị atọwa ntị ndị ụlọ ejere m ọfụma ọ bụ ihe anya m gbagoro wite ji fe aka Gere afọ nwa onye kwa ka ife a na-akpọzi ya asịrị nọ Nkiru ka nne afọ m Nkiru ịmakpụrụ ihe ọ na-emezi ka njọ na-abịa ike gaa para ife ihe nwa akpụrụ n'anya mana ihe a na-ewute m nne m ọ dị ewute m ọ na-ewute m maka ọbịa ụmụ ahụ ka ọ nọdụ eme ụdụwa ahụ ka ọ nọdụ adụ mana ịnekwa n'anya ifu na ọ ka iwe ejide ego ọ na-adụ gị ọ na-adụ ọ ka iwe ejide ya na anyị ọ nke ahụ nke na-afụ mfụ n'ahụ ezigbo ụlọ nke ahụ nke na-ekpu mmụọ si n'arụ ihe na-afụ ma dị mma biko chere nụ ka m ntị ịbụzọ gafụ gị ọ bụ eziokwu ha ka enwe ego mana ihe ọ na-ekwu na ọmaghọ nwoke na ọmọgwa m maka nke anwa sokwa m na-ekwu maka nwa ọnwụ na-esoli aga mụ na anwụghị ọmụrụ na abụghị ọkwa eziokwu ọ bụkwa na ọdụ chọga shine ọdụ isi na ego nwoke iri ego nwoke afọ ahịa gị ngwa iri ego nwoke afọ ahịa gị ị na-eso nwoke mmụọ na-eso ana m enweta ụdị ego na-enweta ife na-agwa m ife nne m ọ na-emecha ọ kakwa na-atụ ọ na-eme ka ya ka njọ ọ bụzi na ọtọ ya atọ ka gị na-emezi nne nwa agbọkọ na ọ bụ ka o ji ejidezi ụmụ nwoke nwa ndị ọgwụ nwa amara m ka ihe a na-ewute m nke o si ewute m n'arụ amara m ka ihe a na-atụkwu nka ndị otu ya bikwa nkịtị rapụ ya nọ ndị otu fa ebe onye si dakapụta
ka iwekwere ịfụnanya m nwere n'ebe nọ nyachikwu m ka ọ daba anụ ya ebe ọ bụla ị chọrọ na n'ụwa onye m na-emechiche gị emegburu gị mma ahụkwuru m gị n'anya nke ukwuu ịma kemgbe m fụgị n'obodo a arụmihe anwa m jijiji ụgbọala na-akwado eso ụgbọala na-akwado eso ọkụ ịmụta na ụgbọala si ahụ ala m ire ka ubi ka njere ọba m asị ahụ m ire ka ubi mmere na ọba m ịbụrụ m n'anya tazie m ihe ọbụla ị chọrọ na ka m merụ gị onye ana m eme gbara kedụkwa uru ị ga-erite ma nye gị ha o nwere uru ọbụla ịnya mmerite mụ ya ga na-erite uru ebe m nwa nọ kedụkwa ife m ga-enye gị ihe ga-enye m erite n'ọkwa nkiri bekee asị mkpa na ọ bụrụzi na ahụ nkiri ele gazụ asị m kọzụ nna dị na Anọcha local gọọmenti ihe m na-ahụ okwu adị m njikere egbuzina m oge ọtọntọ ba niile n'onye m ọsọsọ ihe m pere mpe ọ pere mpe m ga-enyewu gị mana ị ga-enyekwa m nke m chọ bụ onye m na-emeri emegbu onye mma ị ga-emebi ya na mma achọrọ m isi gị na isi nne gị ị chọrọ nne dị ololo ne ka ọnụ gị ya gbarụcha sọsọ isi gị na isi nne dị ka ịma nyewu mana isi na ịfọrọ m n'anya kedu ihe mabụ ịhụnanya kedu ihe mabụ ịhụnanya ị na-eche ma anya n'ọnwa ụta ndị isi na ịhụrụ m n'anya na-egodi gị ịmakwa ọgbọ gị owe ebe ọ karụ mụ na ndị oyi mụ na-amaghị ebe ịfụnanya inu gị a inu ka m ji ọhụ ya ọzọ ndị oyi mkpu na-amaghị ebe ịfụnanya inu gị a ụtọ achịwe kwuo ya ndị oyi m kedu ife akwụkwọ nsọ kwuru akwụkwọ nsọ kwuru sị emetụkwana mmanụ nsọ m aka ma ọ bụ mebiere m ụkọchukwu inu gị a ndị oyi m kedu ihe akwụkwọ nsọ kwuru sị emetụkwana mmanụ nsọ m aka ma ọ bụ mebiere m ụkọchukwu inu gị a ọdagị ndụ ọdagị kpọwa na ntị ọdagị kpọwa na ntị inu gị a nwata makata mma ọkwa afọ ọmụlụ Adam ka nwere eziokwu aka mere azụ mgbakọrọ ụdị mmadụ mbitụghị aka ịchake emuke eri ka kpakpando ọ bụrụ ogoro nke iwe na nke ọgịnịzikwa kezi nke awụkwanụ chegodo ka m gwakwanụ gị eziokwu ọkwa ifuru kịta
kịta ka ịdị mma iji mmaghị ebube dị ọgọ ego mmenye gị ya ọka ihe ị chọrọ na ndụ gị mma na-emere gị ya ọ bụkwa moto mmegoro gị ya mana nyekene m ohere ka m fichaa achọkwana ịbụ onye ebu ọsọkwa gị bụrụ Obama eze ndị obodo ndị ọcha achọkwa m ịma ịna ihe m na-agwa gị achọ m ịma m ka isi wee nwekata ife ka isi wee gbakọta mma ha si na maka ụmụ nwoke n'olugbu ahụ nrapụzi ya ka ọka gịnị bụ ọkwa mmadụ ka ịbụ ịkwa mmadụ ịmakwa nọọ aka mere azụ mgbe akọrọ ka ngozi gị ọ kara gị mma n'ugbu a kịta otu ede ịkpata ezigbo ego ọ bụrụ obodo oyibo mma kpọgije ka m gwa gị eziokwu ife biko nọdụrụ onwe gị asịrị m gị emetụkwana onye amụma m aka ma ga-emetụ onye etere ude m aka ị na-anụ ya mmụọ ndị mmụọ ya emetụ aka ndị mmadụ ya emetụ aka mgbe nkwe ha ọ kedu nke bụ na nga na-agbanarị ụmụ nwoke mgbe nkwe ya anyị ewezikwa n'okwu ọzọ na-abụrụ ikwekọrịta ihe nke irukwu mana sị m ka njọ ọ bụ dị iwu bụ na mmadụ na-eme ihe na ọchọghọ chere ị na-achọ ịgwa m n'ime biko taa na ịma nnọwu ma ọ bụ na nwoke emetụrụ gị aka onye kwuru emebibe akwa m o mana nye mara ya ọfụma nke nkwu ya orukwu ya na-eyo mara ya chebukwe ka ngwa gị ị ga-anọ tupu ị nụọ dị bifo ịkpawa ike ọ bụla ị na-akwa tie ya n'ụbụrụ gị tie ejimachie ya ike n'ụbụrụ gị ọfụma nsogbu adịghị ekwekwara m ihe i kwuru enweghị ihe o mere kwerụkwa o ekwe m nsogbu adịghị ọrụ ije nwaanyị ka anyị na-eji njem ije nwaanyị bụ nwaanyị ahụ na-eje wawara enwe isi nwa ndidi ahụrụ m oge ọ bara ebe a ndị ọ na nke enyi nwaanyị ka ọ bara ihe omechi ilu ahụ ọ na-apụ mba ọ bụzi ebe a dị na gị na-arahụ ụra anyị anọghị ebe a chọrọ ya chekide ebe a ahụcha ụra mgbe o jiri pụtazi ya ọ bụrụ n'ime abalị ka ọ sa anyị ewere bịa lawa ojukwu nwaanyị a na-enwere ya ndị ọ dị mma ebe ọ dịzi otu anyị a ka ọ bụrụzie esiri ehihie anyị nọ n'alaghị ala anyị na ndị Igbo ada bon keta na fan na sobo ya ama m ogo onye gwara gị na-ede m nwaanyị na-ede ka akwa na-ede ka pọpọ na otu arụ ụkwụ dị otu a ebe iyi kpụrụ akpa onye maka ọya dị enweghị njegbe ya ọ ya amasị m nnọọ ọ ga-adị m mma ka mụ na ya ka anyị na-enyere onwe anyị aka ka anyị na-enyere m anyị ma enyere ya aka onwe ihe ji emere mme na-emere ya na ife na-achọ ịkọwa n'ihi ebido mmanya ya nsị gị kịta
na-achọ m ije obodo oyibo oje. Hey, nke a gburu kama ma ya emi kama nwosu bila mbanye. Ejoku. Kezi da fa. Kita ga-ebe afa m ri nne mana ka ọ ya bụ ebe ị na-erizi nka mbe otu. Esimesi lọta. Ebe a niile bụ nna m ọ matara ebe a dị. Mgbe ihe na-akpali nye nna m ebe $40 billion chaa rụrụ m o ji rụọ mkpọtụ ya. Ma a gwara ya ya rụọ ya ka ọ rụpụtakwa enyi gbalata agbalata ka o too ogologo ma mezi ihe ọrụ. Mana nsogbu adị mmadụ agha asị nna ya ka o mere arụ na o nwere ebe ọzọ na-arụzi na mgbada gịda ebe ahụ dị mma. Anyị gbago n'elu jezi ebe anyị na dana ọrịsị anyị na-esi nwụzi ihe ị chọrọ ka mmiri N'ime ụlọ. enyi ya na-ekwe na pọblik adị ekwe na jeneral ọkụkọ otu anyị kwuru iri a onye gafere na-ene anyị ọ dị mma anyị baa n'ime Onye ka iji wee kwụsị m ebe a? Onye ka iji wee kwụsị m? Maka na akụkọ ga-adịrị ọdị mma chaa. Ụtọ ụdị ụtọ na ntị. Otu a m dị kịta anụnwa, ọ chabara gị anya. Ọ chabara m anya, ya ga-etiri kwụsịrị anyị dị ọ na-agba na ahụ onye m afụrụ anyị kwụsị ya. Ị chọrọ imetụ mmanụ nsọ m aka. Na ndị bịa n'ime ụkọchukwu m. Ọ kweghị gị nwoke dị ya. Ọ kweghị gị nwoke dị ya. Ọ ndị gị na ya na-abụ na-eso pigharị n'ikpe achọ agụ unu na-eme. Ka mgbakọba anwakwu na anwakọ na awa. Nke ka mmekọgoro aka na mmanụ nsọ ga-adịgo ka mmekọ n'aka. Ihe a na-amasị ojukwu ihe a na-amapụghị ume ihe ahụ na-eme ebe amasị gịnị ihe ahụ first leg anyị ga-abịa na second leg ọkụ ụmụ ana nke gị rapụ onye a ọ bụrụ na ihe ọkwa mana mkpe onwe m gịore gị amena na-eme mfe ụbọchị izuzu m gwara ya okwu ọ mara amara gbam mmụsị ya mụnwa ka a mara mgbe a ka ọ chajiri m mbịakwaji second round pịa ya n'ala gwa hapụ onye a hapụ onye a agwara gị ihe agwa agwara gị na mmadụ achọ mmadụ ịkparị m ịmụrụ ihe wutere mbụ na nwa buru nwa ihe a wee chedo m n'ọnụ obi m wee fụọ nsị na ihe ụfọdụ egbegwo na njikọ metụ m n'ọnụ jeju m akụkọ onye akpị gbara wee ọbịa na akụ kwakwakwakwakwa ihe bụ ihe kacha njọ n'ụwa bụ ọhụrụ n'anya erigheri metụ ihe dịka ya dịrọ mụ batụrụ mgbe o butere ego ihe ji hapụ ọrụ ịpịa ya ọnụ ọmụghị iti ọnụ na ya ọ gwara m aka ntị nwapụpụ m eze dị n'ọnụ nwoke ndị a pụọ ọmụwa ga-ebula ịnwe ọnụ nke mụnwe m ga-anwa nke ọ dị ịkpara ibe egwu ihe na-anaghị achara m na nnọkwa ndị nnọọ ịba na rum Chinwendu imetụ akpa m aka tupu ịba na rum nne ya na-eme ka mmadụ ọrụ ya mgbe ka enye onye ala yibara gị iji bakwa na rum ọzọ ụdị abụ ọrụ si mmiri ụkọ na afụfụ nta wee jere ihe alụ mgbe alụ chachachasịa ya akụ stampụ na emegha ya mkpughe na-ekpe ka ekwuru na nwa bụ abụmọnụ ihe ọbụla tiri aka o metị aka o mebie nke metị aka o metị aka o mebie o mebikwaziri nka ka ezi mbọ m na-agbanye ya ka ihe ngekọta Hai, na oge m na-apụta ka na-apịa m ekwu amara m na ọrụ akwa eke eke okwu ebe asị ndị okwu ebe ofe eke tata ka okwu a ga-ebi maka awụ na agba mgba atụ n'oge agba agba owe obodo atụ
Gaya man go to give so and you name so. Ila ya man. Asigi ugbo ulu elu a. Oro keke ni. Na tukwa na aji. Oh le ni. You might results. Iji gwa aka go de ya akwụkwọ rie ya. Icheki si ojukwu, cheki mmụọ, de nke ulu na nke ulu a. Ulu ala nwoke grade, ulu ala nke ya ukwuke. Ifo mmụọ, ihe mbụ ogbo for Dikeh. Ya owu ni kwekera, nsukwu anaga ka enyi buru na-eje. Nke, Wayo. Na imeshala anya nnọọ. Wee dịka nnọọ ka n'obodo niile. N'ime ụmụokoro ga niile tozuru etozu na-asụgharị m nnọọ ka ijiji. N'oge waka mma ahụ. Ichekwa ka itozu. Ka onye tozuru n'obodo aka. Mụnwa bụ onye tochara uto n'obodo a mechi uto. Angwaghị onye ọwụna ka m nụ ma na onye ahụ onye mmụọ. Ya bụ onye ọwụna ka m n'uto maazị na onye ahụ onye mmụọ. Mberede eziri na ihe niile adapụ n'itorobịa. Ejikwa ncha chọchọchọta n'akpa. Ihe ọnwụna nke ebe n'ihe ọzọ. Ya na ihe emedo m anya ọfụma. Ọ bụrụ sọsọ ime ka anyị na-ekpuchi gị ma oke ọkụkọ si ekpuchi anyị. Ọ ga-epụta gị na mmepe ka iko. Na na-eyife ọbụla nchọrọ ili nnọọ. Ọwa ọkpa, isigodo beans, ịchọgodo iri akwa, indomie, ụdị ọwụwa na igbo uwe ya. Mberede karịrị ya. Akwa akwụkwọ ife niile nshọ. Ị ga-eyi akwụkwọ ọhịa, nkwa akwa ka ị ga-eyi. Mma akwa ya nye gị. Ọ bụrụ na a na-ekwu nke akwụkwọ na ihe na-aba ewere tinye na weburu ya bulọta ya. Nsogbu adịrọ. Ekweghị ọzọ. Obodo anyị kenye ya ya na-elu mmemme. Ekweghị ọzọ nne. Ị na-eme otu ya na-awụ m kere. Nsogbu adịrọ. Nsogbu adịrọ. Anyị kwere gị. Ka anyị mee ya bụ ife. Ị ga-afụzi ugbu abala abụọ, ị ga-afụ ntinye ya aza. Anyị na-achọ ịgwa gị ugbu a sọsọ ihe ya ka anyị mezie ya ikwu ebe. Okwu ebe gị, ka ị ga-eso nke anyị. Ọ ka m gwara gị. Ka mma ma ịwa akwụkwọ nju ajụ anaghị ogbu oje gị ejewara. Otu anyị kwuru m ikwere gị ka nlazi gara ahụ ụra ya. Enkem. Mụwa bụ Nkiru. Ente n'ụwa niile. Ịchọrọ ịga metụ mmanụ nsọ m aka. Wee mebielu m ụkọchukwu. Onye olelu gị. Ọsọ mberede. Ya asị ma mmiri. Nne me ife melu mu na nwanne m nwoke jikwa oge bụkwa n'ife ọzọ anyị nwere ọtụtụ ugwu anyị ga-agwa gị bikos ịchawapụ ihe a jikwa oge kịta bụ bikos anyị enego anya n'obodo a n'anya nwere ụmụaka anyị na-akụnwu na-abụlọ gị ka isoro anyị ife ọzọ anyị na-ayọ gị na-abụlọ ka isoro anyị ribe ego ibinatatu ego anyị nwere biko inekwude anyị na-eji na-aya ihe afọ usoro ezo ọ bụrụ ndị mpa mmadụ a gị na ha na-arụ ya aka n'ike echi n'ime ide aghọta Chukwu na Ikechukwu nya egwu adịghị ozi unu n'anya ịkwụsị m n'ụzọ akụghị onye fụrụ mma gị lapụ ịkwụsị gị ụmụazị nya
Ya na-ekwu kịta bụ okwu ego. Ọ ya adabakwala ego. Ọkwa maka ego. Ihe ọzọ anyị chọrọ na-abụrụ ka anyị na-gị ego. Ego ka anyị chọrọ ka ihe. Anya nsụkwọ gị ga-abụrụla anyị ọnụ. Nsogbu anyị libile enwe ife ọzọ anyị na-agụ. Ọka ego. Unu nwee ego ọkwa. Zoro ezo n'inye. Ya unu chọrọ ka mụ na unu dịbanụ na mmụọ kwuo. Nsogbu adịrọ. Ogene kwa. Ị chọrọ nke a? Mgbe wuli adụ adị enyi enyi. Wuli ya. Ego iya na-enye ego. Okay, good. Kimbo siya ka man ka. Aya, ya ni iya rush. Ya boss. Isi aka ndị nnọọ tụtụkọ ụmụ ibe na-adịghị mma n'arụ ọ ga-abụ iyiri ma ị na-akwụkwọ enyigo m anya n'okwu bụ mara ụdị ọ ga-abụ iyiri eburu oyibo na obi nke anyị chiri ma o jezuo m ahụ ka onye adị gbarụ nke iberi nke bekee Nollywood Igbo Adiga na ya. Egene gene. 15. Achọ nke na-adịrị m ọcha. Ịbalụ m ọcha. Na-adịrị m ka achọ. Ozu ebe a. Ọ na-abụ ihe eri ego ọ na-adị nke ọ na Zenith Bank ka m na-etinye mgbe m jiri chọrọ ejekwa mgbe igi nwebụrụ oge kịta m nyebezie ya ego na 200 300 taụ na-adọwiri gị adọwiri ka ị wee mara na nshi eshi eche m ọ na-esi ka mụ na ya yiri pụọ akụghị n'ahịa ọ nwere ihe ọ na-echetara m ihe mmiri nchefu ị na-eyi ịfụrụ achị niile dị n'ahụ akpụrụsịga ọkọ ka mgbagbu Iki okwu ezimapụ ọzụrụ n'ala
Kiru kabia. Oh, nano. Neko da. Uri kabia. Nermia. Gim mo dika foke na la ekene. Sna ekene. Ke fresh kina la. Ai na bobo. If lo career sleep. Unya mo dika fa man kina ekene. Jama ako para mi fene bu isi. Ako para mi fene mi si da salaza. Awa fene bia isi. Me na bia isi. If na bia isi bu mo ko ni so ni piwari. Na si ni bia isi. Ni bia isi. If me ko bugum. O de mo fene ko bugum na enu gi. Iwe ki de bia. Iwe ki we ni ale ka ha won ko iwe ki. Inky. So now I know she don't know. I want to tell me a famous sign and I'm not there. No. Yeah, Kim. It is a silk and chatting. Oh, I wonder why I got away. I got none about. Oh, now I thought yeah, I come out. Chop by. If we don't chop by, say, you don't know we're going with here. I'm probably going to see you know. Hey. Don't want to leave. I put over here on Bammy. What I don't go to me to take a pant. But I'm on sizing. Can I go to the game? Say, Mr. Game. Yes. I have force again. I am no use. You mean for men? Madam Warlock. William Warlock. No, to go to kill. Nanya, Nanya of me, when I put this book, that Oga come in a lion, Bonaka, you need to use that in Sinoffia. If I'm a look. Manamara no Monto. Una Amara Mundunu, Afunu Bemun before. Inugia. Hey. Oh, tag is where each and a mamma rifle. No chodi metu manu somaka. Be me bielu mo kochuku. Bia. Ewo. Osom banaka. Ya sima mbanoku. Kilo. Yeah.
bụ onye obodo akụkọ nwa adụlọmma mara nke ilu mbosi nta nke ilu ọdụlọmma mana enwelọ mbosi nta nke ilu mbosi nta anyị ejele nga Ojukwu mana na ada egote nzi mmanya lekwana nwa bụ mberede na ahụzi mmanya ụmụ nwa gịnị ka m enwere ihe nọ n'ebe nwa ha nọ nke iru a o ji kwụ ihe eregodo mmiri ekpo onye niile nwere na be m nwatakịrị ka m hụgodo mpata ụkwụ ya nke ị na-ekwu mmepe ọnụ gwa ya nke m ịbịara m mgbanụ ị mara nwa megidere m ihe megidere ọkwa ndị egotere nwa ọtụrụ ahụ ọkwa nwa ọtụ ka ị na-anyụ ya egotere nwa ọtụ esogbu ndị anụ ka ndị azụ ọ bụghị na kpọrọ m oku ebe a kịta n'ife ka m na-aga eri ka fada enwe ebe anyị kedu ndị iso ọgwa mmiri ka mma na-enyere m ebe a ọ na-eme m ihe na ịma mmadụ si agha dịka onye mmanya mkpụrụtara m aka nwa rigidere m wee rie nta nke orie very much wee rie wee ego nka ji enwe n'ọnwa na-abịa abịa kama ka mgbanwe nke ezukwu ewefu ka ma ụmụ nwaanyị na-ebo ha yiri abante ha yiri tait ha yiri gedo ha yiri ji ha yiri ihe dịrị n'ofu ihe ụkwụ a ewezuka ya ihe ga-eme nwa abụ ngwa gbakara aka ebe ya nwa bụrụ ya kama si kwuwe maka ama na ndị mmadụ ya ekwere ekwughị izu abalị ịtọ nke nọ a na-asa ya n'ogo ya otu ka mmadụ ya akwadobeghị m ime na m emebeghị ihe nye gị eziokwu nkwado ya akwado Sizọs ọdịzi mkpa aga m eji mkpa ọ na-eme m ma geda ma ihe niile ma gedoro ma ihe niile nchabi ma ọ chere onye kpọrọ so nwata nwaanyị kụ n'ebe a wee na-ekwu maka ya ya ọ bara ihe dị onye mkpa ka ọ na-ekwu echikwana ọnụ m ihe agbasara chere nwata nwaanyị nọ maka na o mepere ya unu ọ bụ ya chega ngwa ihe anyị fụ n'ebe a na-akụ eri jọs ihe unu eme obere ihe emepere unu obere ka ihe eme ngwụ na ife eme ekete mbe ya dị ozugbo emepere unu na ba mefu nchọ eme ya nọ nwa na-eri ego isi na obere gị gwa nkịtị kịta ka ịbịa ewekwana iwe maka ihe dị onye mkpa ka ọ na-ekwu gịnị ka anyị eme ihe ọhụrụ eme anyị see siga wee mepee isi siga isi gị abata adị m aṅụrị siga ịda aṅụ siga ọ nke ọzọ ka m na-eri mgbe kwasara mmadụ ebe ka ụsụ ya ka m ji ayọ nwa ka o mepee onye ọbụla rere ego nwata nwaanyị mkpu na-etieri anwụ na nri orie o mepee ya ozugbo na abụọ ifu nchọ ebe orie na nri imepe isi eri ozugbo gara ifu na abụọ ebe ihe na-asụ ya mụrụ ọ dịka ọwa efere mụrụ na-esi n'ebe a na-akwadebe ya mana adị ama ama ebe anyị anaghị esi ka ebe a na-egote ya maka onye na-eri ihe mana ebe a na-eri ya ebe a ka anyị ga-egotezi ewe nke nji ya emesara ruo na eziokwu ihe onye akwụrụ gasike ndị nwa nwa mee ihe ọwụkwụ ihe ga-eme ya ihe ka eme ya mba ọ bụrụkwa na ihe ahụ ọ bụkwuru ihe a ị na-ekwu kịta na ọ gazie otu a nwoke masị ekwu ihe a ka anyị werekwa gbuo kịta kwuo ya ka ọ ghara isara ya okwu n'ihu ka ya nọkọ n'azụ ka anyị marakwa ebe a ka anyị kekwa anya ma oke kịta ihe a na-ekwu uwe awa esere mma ị na-epiere nna-epiegbu ị na-epiepụta nna-epiegbu achọghị m ịsụcha ije mba ya ije anọ isi n'ihu ka ị nọrọ n'ihu nọrọ m n'azụ ka ọ bụ ya onye imecha pụta iwe mbịa mụ anọkwa n'imecha pụta iwe Ojukwu ka anyị chọgodo ebe anyị ga-egote ihe a achọgodo ebe anyị ga-egote anwụrụ a Thank you. You see, madam, go to him again.
Ojukwu na mberede si obi aka siere m. Ịma mmụọ. Arụ na kwana na nya na masị m. Na asịrị gị n'ije mere. Ya ịnọgide na ịkụchara ọkpa. Dị ọsọ kwadocha awụ arụ kụchara ọkpa jee na nke Ojukwu ije ego. Ichekwara ihe eche. Ichekwara ihe eche. Ihe osicha anyị ogbupụtere gị iri ịkụchara ike na. Ee, nkiri onye bụ nwaanyị cheta ngwa gị. Ime na-achị gwa gị kịta. Anwakwa na anwa si na ị na-eje na nke Ojukwu na mberede nwa. Maka na ihe na-achị gwa gị anyway ka mma nkịtị. Ife ahụ na-ekwu Ojukwu na mberede abụghị ikorobịa kịta. Ha wagadi nwoke gasị. Ndị anyị emetenwu abịa. Kama m njeba nhicha nri nnabata onwe m. Ka m gwa gị ụmụ nwoke a na-akwa aka nka na nke ahụ ka m gwakwa gị ya ngwa. Ngozi nọ yi na-ekwukwa ụmụazị. Na Ojukwu bụ agadi nwoke. Ka ọ kara nka n'iri iche na ọ kara na mgbada. Ọ kara na mgbada. Ọ na-echebuzi na onwe m hapụ na onwe ife na-eme. Nsogbu adịghị ya. Ndị enyi na ndị ụmụ nwoke na-atọ ọ na-afọkarị iche. Enke yela ni. Iba na akwa kora aka si. Inukwa. Nwoke na-esi nri otu ahụ. Anyị na-asị ya, nne m siri na họteelụ. Mgbe m na-etolite enwe onye na-esi họteelụ m saa azụ. Jere gị nne m ihe ihe ya. Nke a atọkapụ. Amụkwa ndị nwoke na-esi nri otu a. Ojukwu. Onye fọrọ ya wata na ị na-aba kichin. Iju afọ maka ọhụrụ ka ị na-akwado ịba kịta. Iju nọ. Ya nwa. Nipụ n'otu. Ikwu ngwanụ. Iju afọ m. Ifo omele ọ ifo n'anya. Iju afọ m. Ifo omele. Ọrụ ka ị na-akwado ịba. Ama m, wole otu ngazi a. Anyị riri nri mgbe anyị na-esi. Ama m, mụ na ụlọ elikwa nka. O wee daba anyị. Mberede olugu. Olugu. Ya, anyị richa nri mgbe baribe. Ojukwu erigwe ego nọ. Ọ ifo omele. Ifo n'anya. Hey, unu esika. Ya gwa na nwoke siri ife nke ọ ekwete. Waka nụ ntụkwasị mma. Ojukwu ngwa. Ojukwu. Ọ na-efọziri ifo omele. Mberede mgbe na-akwadoro. Ọ na-agbanika. Oha! Nkwara mụ nwa nwaanyị sef nya isite nwunye dị otu anụ nwawo ọlụ. Agbanika. Onye kwulikwa? Ọgọ. Kodụnụ ka a na-eme ịfụnanya anyị anụnwa ka uzu ezu. Ọ na-agbanika. Nye awụlị na mma abịakwa echi. Mberede ebe ọ nọ ngwụ mụ anya ngwanụ. N'ikuzie n'Ojukwu ala hụ na.
Ego one Dike ị na-afịa ya. Ọ gbasaziri gị. Ọ gbasara gị ọ ife mmeri. Bịa njikene gị. Afa gị na-ewu n'obodo ahụ. Ị na-etinye akpọrị. Ị na-ajụzikwa ka ya si na ịmara ọnụọmụwa bụ nke ndị ụwa niile. Ịma achọrọ m igosi ụmụ nwoke obodo a ife. Kụkpọrọ ebe a. Ọ sị na ha ya agafe m ka ha si gafee ụmụ nwaanyị niile nọ n'obodo. Kụkpọrọ ebe a. Ma bekee ka onye kụziri gị ọrụ adịgo gwa m. Ka ogologo akụkọ ya aghọta ya. Kọrọ m ka nghọta anụnụ. Hapụ okwu ya aghọta. Ọ m ka nghọta kewe na-akụkpọ. Akụkọ a tere ogologo aka. Hapụ ya. Hapụ ya. Hey! Now what if I nature? Hey! Now we are going to conduct Nani. Kola we boom ka ha we bia na emu we bole Hey! Ogono go no oto na no. Una unu chana enke ba no ta. Una ma ho onye nwo. Nenka. Ojuku players tí ó ti nà sọ. Èyí ni èyí tí ní wọ́n ṣe nà sọ. Ojuku. Ọ̀rọ̀ kẹ́ náà kọ̀ gan. Lébé wà. Lébé kí o ní. Kókó ti lẹ́bà. Kọ́sí mọ́. Ìgbẹ́ bẹ́ẹ̀ kọ́ ọ̀nà. Ìgbẹ́ tẹ́ kọ́ kẹ́. Àmọ́ mọ́ ń bọ̀ ṣé kí ní lè fi ní ẹ̀ kí ní lè fi ẹ̀ kí ní lè fi ní ẹ̀. Abari munti take no que me va a hacer chauffeur ça c'est non comme vous le comprenez il a vu moi que tu as pas Chidera ko na ko na Chidera Ehunishi karamwaga ada mwana tu mwana wejiche omukuni okubira nyono mwana nyamalizo kale woli emini Isha mama Oni mama ni wofu kwa mshofu Hey Mba chekuye When you get to go, I can't see woman from our children. When you have a woman, two women for what I would try. Hey, what you wear your book? You watch it, you are looking wearing as you do. Wherefore, no, but come on, make one indoors on us now. Inge, Niggy go no, but that, indoors, and then one guy knows. Aga na atu mongo abadi igwe ko adigwe badi igwe ego di obo ego ige digide ego okwa nke abụ nke ganu mgbe na abịa na ata anu tuta ọzọ na abịa nke abụ nke ebo a ga-ebute ego ngwa ke wolu mmanya gị o eti magwanye ya n'ọnụ ọmalịcha
Azụ abụla nsogbu ịcha azụ eje river na ije ebute azụ ị na-ata azụ nsogbu adịrị nwaanyị ọma don't worry papa anụ na ọnwụlọ kere ya na ọrụ ka o butekwuru ga na ịchọkwu aba anụ ị ga-eme ụka ịba oge adịrị na-efu na oge adịrị nwaanyị ọma anyị ga-eme ka anyị nakpuo ịma na oge adịrị ka odogwu ama apa n'ihe anụ taba anụ na nsogbu adịrị anụ ntinye anụ ga-ebute anụ a na-ata anụ taba na anụ nsogbu adịrị unugo n'ọka ihe m na-ekwu bụ ka ime ọsọ na nke dị m mkpa nwaanyị ọma ile anyị ga-afụ na onwezi ihe ọzọ anyị na-ebe eme ka anyị nakpuo eje mee ya iji maka ya nwere anyị eme n'ilu anyị aba n'ime unu ọ ya dịkwa mma ka ịba n'ime unu mana ejiro n'uki mba eji m kii ịghọtaghị ife m na-ekwu ejiro m kii mma m ji ya nọ n'ụlọ kii gịnị si ka a na-ekwu maka ya eji m kii rum ịya ha aghọta ya kịta n'enyi ya ife a ka na-akpọ panti igwe ife a ka na-akpọ panti igwe ifugonu na m ejiri oke ifugonu na m ejiri oke ịchọrọ m amaghị ife ị chọrọ ime ọkụ ya ịchọrọ m amaghị ife ị chọrọ ime ị chọrọ imetụ mmanụ nsọ m aka wee mebie m ụkọchukwu m adị m nkwadobe akwadoro m akwado wee bịa ka mkpụrụ anụ na-abụ anyị igu nwere ike wee gote nwuo ya ka ị chọrọ iji wee banye n'enu gị na maka mkpụrụ anụ na-abụ anyị gonye m ka ị chọrọ iji wee banye ọkwa ya maka obere ya anyị gote ọkwa anụ gị maka adị m nkwadobe ejikere m ejikere wee bịa nyara nne ekwere gị ihe ọ bụla ị chọrọ ọ dịkwa mma o ya emechara m danyere aka nne ya ma chọkwa ihe kedu ị na-agwa m wee gachaa na mmanụ nsọ m aka gaa m ụkọchukwu m si nye ma ngaụ na nke nwamba nshi nkiru mwampọsa amụ ọ bụgodị nke ndị ụka a na-agadi aga ọ bụrụ na nke nkiru chọkwa ị ga-eme achọkwa m akụkọ ifo kịta achọkwa m akụkọ ifo kedu ihe ị na-akọdị ka ihe ichi ịgwa m unu na-esiri anya ị na-emekwa ihe na-esi anya anyị adị unu ka onye unu ya eji wee gba bọọlụ obodo a ịdị na-asị anyị ị bịa na-akụ ihe na-enwere isi gbadebe ya o bịa na-akụ ihe na-enwere isi achọkwa m iji ntụ n'ụdị ya ahụ gbakwa ihe ime ya o maka adịghị ama ekwucha okwu na-ekwuo mbe ekwucha okwu unu ekwuo a na-eli gị eli isi na na-eli gị ibu semo ka ị akpọ eji ya eli gị mba ka nwanne m ọ bụ ibu semo ọ bụla akpụ ngwanụ ma elibe gị eli onye kesị na ije na mmanụ nsị ya nne na n'ụkọchukwu ịnụkwa mmanụ nsọ nke ana m ekwopụ na nke egwu mmanụ egwu mmanụ nri ụkọchukwu ruru oge ọrụ ele ọra okporo gele oge ọbashi nna akọrọ gị na nwa anụ a na-ekwu maka ya bụ nke iru na-eyi betele igwe were igodo ịmakwada o mebichala m odogwu ka m na-achọ mgbenye ibe ka mgbenye ibe ele odogwu ma kpalicha agwa m ị nwere okwu ịsalụ ndị enwe nsogbu ị nwere okwu ịsalụwa ọ na-ekwu okwu mmanụ nsọ na-ekwu okwu ụkọchukwu ọkwa nna nwa ọ bọghị nkịtara akụ iwe nwere na-aja atagwumatagwum olulunu atagwumatagwum tagwum ọ bụrụ ya ndị abọọlụ n'ife a niile ha bọgolu n'ife a ọ bọrọ ya bọgbu onye mma ị na-ekwu ka nke na-agbalị m isi na ọdụ ka ngene ọkwa ibu ngene ibadogo na ngene lute n'onu ngene ka ya mmalị na-adị ngwongwongwongwongwongwo ihe ekene chukwu na-eji n'ibe ihe na-ewute m ebe ndị ụna abụ na abụrọ dị na a na-ekwu mmanụ nsọ na mmiri nsọ mmanụ nsọ tala akụ mmiri nsọ tala akụ nke na-eshi n'ule ule nke ebu ogili ka ya mmanụ asị na ogili ka ya mma nnọọ ogili ka onye mma ihe na-ewute m na agbara m jikọ ọnụ m na ndị ụna abụ amara m ihe mekọtara n'ụwa Chineke vụrụ m tụọ nke nọ
je nwa na onwe nje onye enwe nkọ okwunyela anyị ndị enwe ọsọ anyị mmanụ si anya onye kwuo nna nwasị m nọọ ụkọchukwu mma mmarị ụkọchukwu mma mmarị ọka dị mmanị ọka mmanụ ọmọdụkwa ya bụrụ na e nwere ọkpọ chukwu ọka mmanụ ọ bụrụ ibe rụrụ ọrụ ebe nna rụrụ ọrụ ebe ibe nwere ihe rụrụ ọrụ ọka dị mma na m welie n'onuru ime nwa na-aja atagwum ime nwa na-aja ya kwụsie n'oye iwere ọkụ ukwu mama dịkarị ime sekem ada menu sekem nu mara nwa chapa yes ya ab moyen do moyen en ya ka no wo dai le ba no da ba ya na ba za ba ko na da ho de mo fla de mo ajwa ho yi ajwa ko da ko na ajwa Ajia na mnada. Na vai dar para mim. Eu não te damos no lugar dia. Saba. Come on. Vai logo, I feel the other bad body for the front. Come on. Esse é buraco. Come on, Tomo this time. Yeah, did now. Can do mission. Come on. Get out of here, sir. What's it? What's it? Yeah, and I seen the cow. And I seen when you go to come to like I am going to test ya. I don't hear you. No, Iron Panti. Signal ya Iron Panti dodo. Ya. Sakala bale ka bojiba. Dikifa. Ode. Dikifa. Dikifa. Ai bojiya ko iga bojiya kaya mada kijani o. Ipo si fa bisa kiru no, ibu fa na ada no buda. Oyendo papuro moto. Gidi kifa, gidi kiya. Odununo. Ibu fa poche, sim na kiru no. Adu papuro moto. Wanya mamwe. Hai, namu ataki buda. Hey! Come on, kunyara. Na, odin de unke.
ihe na-emebe nwa potoli ana igodo